asịrị ka m were vidio wee kwuo okwu a. O nwere ike edemede ama m kọwacha ihe m kwesịrị ikwu gbasara ya. Somebody chatara m n'inbox. Nwaanyị dị ya bụ ife. Ọ dị ụzọ ife na-abụọ requestịrị. Nke mbụ na mụ rụọrọ ya agwụ. Nke abụọ na mụ tụọ ya anya na nya bụ dibịa, upcoming dibịa ka na-ahazisi iru ọrụ. O wee chọọ ka Ezinwa Anaedo rụọrọ ya agwụ and tụọ ya anya. Na o nwee ihe m chọrọ ịkọwalụ ndị mmụọ ha nabatara ige m ntị, maka ọ bụrụ mmadụ niile ka mmụọ ha nabatara ige Ezinwa Anaedo ntị. Fast lane na-egbu mmadụ. Mmadụ ịdị anya ukwu na-ebute adịgharị anwụ. Ofu onye sịrị, mind who you follow and follow who you know and follow who you mind, ka eko si wee sụ dị asụsụ. Maka na ifolo njem ọdịnala ya, the people you follow and listen to determine the length you will go on this path. Determine the path, determine how clean your path will be, how smooth or how much success you are going to make on this path. Probably this lady na anụta from ndị dibịa na tupu ihe eme dibịa na a ga-ebugoro ụzọ tụọ gị anya ka ị wee nwee ike na-afụ ife, na-afụ ụzọ na mmụọ. Ịfụ mmadụ ị marụ ife mkpa onye ahụ. Ịfụ mmadụ ibido fụwa vision n'isi onye ahụ na onye ahụ bụ na-ewu dibịa. So probably she have been hearing such and she have that mindset that na ihe anụnwa bụ something that is necessary for every dibịa to do. Ezinwa Anaedo efọrọ efe a emego m dibịa since ebido m dibịa officially November/December of 2020. So roughly like 5 years nji wee bido ime dibịa dị efe. Ezinwa Anaedo emeghe anything a na-agba ịtụ anya. Onweghị anything atụrụ m n'anya, maka na mgbe ọbụla ịfụrụ mmadụ o wee ite anya otu anụ wee na-atụ something n'anya, o gosiri na number 1 na anya adịrị onye ahụ mma. Ọ wụ onye nwere eye problem ka a na-atụnye ife n'anya. Mgbe ọ na-ịfụrụ mmadụ ewetara something anything ọbụla asị ya mepe anya ọ ka atụ ya, o gosiri na anya adịrị gị mma. Naturally ọ bụrụ na anya adịghị mma, ị nidịrọ isi ka eweta anything ntụ ịga n'anya. Mụ afụtara ọdịnala anyị na-eme dịka dibịa mbụ, afụtara m ya as something that is naturally inbuilt in me, that is all something mbụ wee pụta ụwa. Meaning that I need me with something outside of myself to bury inside myself or to introduce inside myself to make me complete as a dibia. I don't know if you understand. That is, Ezinwa Anaedo believe that na dibia mbo bụ ọnataruchi awụrugo m dibia tupu mbanye n'ime afọ nne m. Ọkwụnụ mana dibia abụrụ mgbe a mụrụ dibia ka ọ wụ dibia.
dibịa bụrụgori dibịa na mmụọ tupu o wee mechazie wee tụba alo o wee banye n'ime afọ nne e wee buo ya 9 months wee mụọ ya, meaning that na a day pregnancy bụ dibịa, 1 week pregnancy bụ dibịa ma ọ bụrụ na onye ahụ wụ dibịa. A year old baby bụ dibịa ọnatarachi abụrụgo dibịa even at that 1 year. And onye anụnwa bụ dibịa ọnatarachi dị naturally equipped na mmụọ mana mmadụ tupu onye ahụ wee pụta ụwa. That is, o nwere ihe fọrọnụ na ihe onye ahụ n'idizire bụ gịnị, ọ pụtazie ụwa o mee gịnị, ihe niile ahụ merie dibịa ọchịkọta fọnụ. Mmụọ niile ahụ o eji wee rụọ ọrụ dịka dibịa okpokọta fọnụ bụ mmụọ ndị ahụ niile chi ya nyerie dịka mmụọ ndị ga-enyere ya aka wee mee dibịa. Ife o ya emezi bụ ọ pụtazie mgbe ahụ ọ kwadoziri na ya achọgo ịlaunch fully into the dibịa. Ife o eme bụ mmụọ ndị niile ahụ chi ya nyerie, chi ya okike ya nyerie aspa mmụọ ndị ga-enyere ya aka wee mee dibịa. Ife ọ na-ediri ime bụ gịnị, oyọlụfa mgbịrịgba hello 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 oge erukwana no hello oge erukwana no gbakọtanụ hello oge eruo ihe onye ihe ọ na-ediri ime ọkpọkọta fọnụ, ọkpọkọtara anafọ ọnụ, onwe ọzọ ife fọrọnụ. Onye ahụ enidiri ọzọ iwere eni ọdatin tinye n'ahụ ya asị na ọ bụ ọgwụ ma ọ bụ ka ọ tee n'anya ma ọ bụ ka o tinye n'ọnụ ma ọ bụ ka ọ kaị n'ahụ. The person need does such things. Maka na ọ bụrụ na o nidiri nke a ga-ata n'anya, akpesigo ete ya na mmụọ tupu ọ pụta ife na mmadụ. Ama ụmụnna aghọta, ekpesigo ịtụ ya na mmụọ le, atụchago ya na mmụọ bifo ọ pụtazi ife na mmadụ. Ọ bụrụ na nke o eri n'ọnụ, o kwesịghị iricha ya dị na mmụọ tupu ọ pụta na mmadụ. Ọ bụrụ na nke ọka ya aka ya n'ahụ, ekwesịgo ime install all those things n'ahụ ya tupu ọ pụta ife na mmadụ. Ọ bụrụ mmadụ kwesịrị ime ya. That is the idea, the mentality Ezinwa Anaedo ji aga. O nwere ihe fọrọ iji wee mee m dibịa. Everything adịgo naturally imbued. If that protection needed, nke ndị mmadụ na-eji aka nyezi n'ahụ, ọwụ ofeke dibịa na-amahọ, dibịa amahọ, ọbụla dibịa ọnataruchi na-ayọtazi dibịa ayọta, dibịa ma ọ na-ayọtazi ya ayọta, ọ na-asata ya asata, bụ onye n'idiri mmadụ imerie something ka ọ ka ya n'ahụ for protection maka ifi na na-eme dibịa. Onye nwa ọnataruchi dibịa, that protection o n'idiri etinyego ya n'ime enwe ya n'ime ya tupu onye ahụ pụta ụwa. O n'idiri ọzọ external, o n'idiri ọdị extra one. Ife ahụ onye ahụ bụ dibịa n'idiri iji were afụ ụzọ atụgo ya na mmụọ tupu ọ banye dị n'ime afọ nne ya. Ka ọ nọzi n'ime afọ nne ya na form everything dị well taken care of. Onye a mere na ka a mụrụ onye ahụ n'okpuru isi. Ifunugo dibịa kpuru isi, okpuru isi, oles ma dibịa nọkọtazie maybe health issue mewezie ya n'anya ụlọ nke develop ụlọ onwe ya. Ịghọtago? So atụgo ya na mmụọ, o n'idiri ọzọ ịtụ extra one. Ihe anụ abụkwa idea Ezinwa o nkwa ndị dibịa ya egechi ife a na-ekwu fasị na mụwa ofeke dibịa na ma amara ihe na-ekwu na ma amara ihe na-eme na fact na ma abụlọ dibịa. Ọkwa ọchịchị onye kwuo uche ka a na-ekwu, ọchịchị onye a uche m ka m na-ekwu. Na dịka dibịa mbụ bụrụ dibịa ọnataruchi na ihe n'idere bụ gịnị
ka m megidoro wee na-eto o wee wụ n'oge mmeji wee bido nya dibịa eruo na ife nnidiri ime bụ gịnị ịchịkọta ezumezu mmụọ niile ahụ okike ha ele m nọọ mfa ga-enyere m aka wee menye dibịa ma ndị nọ na be nna m ma ndị nọ n'ikwu nne m ma ndị nọ n'ikwu nne nna ma ndị nọ n'ikwu nne nne ma ndị nọ na mmiri ma ndị nọ n'elu ala ma ndị nọ n'anyanwụ ma ndị nọ n'ikuku achịkọta mfe ọnụ ọnya wụ ife nnidiri and nchịkọta fụ ọnụ enidrom esratụnụ mmeji were afụ ụzọ ịma na ekwugo m ya na nkụzi m oge gara aga ịchọọ ịdị na-afụ ụzọ na mmụọ eme ife ị ga-eme malụ na onweghị ụzọ ọzọ mmụọ si egosi mmadụ onwe ya na-abụrọ site na ife ịrịba ama afọrọ n'anya ma ọ bụ etinyere mmadụ n'uche onweghị anya ọbụla nọ n'ụwa sịrị na anya afọ na ife akpọrọ mmụọ wita anya na-aba no matter the level of ịtụ anya onye ahụ mere esi nọ n'otu anụ a na-afụ mmụọ onye ọbụla ịfụrụwụ mmadụ nọ n'otu Ezinwa Anaedo nọ na-ewu anọrọ m na-ene anya otu anụ wee na-afụ mmụọ fa na-agagharị n'afọ ịma na anọghọzi m na mmadụ isi adụọzi m mma onwe ha na-akpọ na onye enwego mental problem na ụzọ otu esi afụ mmụọ bụ gịnị ihe ịrịba ama mmụọ na-egosi n'okirikiri mmadụ nakwa n'ime mmadụ ada afụ ikuku anya mana ikuku na-eme ụṅara ọwụ site n'ụṅara mmụọ na-eme ka esi afụ mmụọ anyị anaghị afụ ikuku anya mana ịfụkasị ụmụ isi anụnwa dị ebe a na ọ bụrụ na nkwụwa kamera anụnwa stand still ị ga-afụ na ha na-aga ije that is ikuku na-ebugharị fa site na ikuku na-ebugharị fa ka mmadụ eji wee sị ya sị na ikuku na-eko mana aspa na mmadụ na otu anụ nọ na anọrọ m asị gị na nna afụ ikuku anya ịma na isi adịghịzi m mma na anyị agba m je psychiatrist na onye ọbụla nọ ndụ n'ụwa wee bụrụ na ihe ọ chọrọ bụ ka ya na-afụ ikuku isi adịghịzi onye ahụ mma anya adịghịzi ya mma ịchọ ịnụ ihe mmụọ na-ekwu pay attention to ụṅara ife ịrịba ama mmụọ na-eme ụṅara mmụọ na-eme n'okirikiri gị and n'ime gị na mmụọ gị in your conscience in your thoughts in your feelings in your physical body bido na ntutu gị anụ a wee gagide wee ruo na anụ ụkwụ gị ihe afọ mmadụ ka ya anọkọta otu anụnwa iku anya na-adọ ya ihe a bụ ụṅara ka mmụọ na-eme ozi ka mmụọ na-ezi gị ihe afọ mmadụ ka ya anọkọta otu anụnwa ọ dịka ife a na-asụ ya na ntị ọ bụrụ na ọ na ntị na-egbu ya kama o nwere ụdịka saụndụ ya anọkọta otu ọ na-eme na ntị mmadụ ọ dịka ọ na-eme otu a wee na-efedi ihe a bụ ụṅara ka mmụọ na-eme na ntị okwu ka mmụọ na-ekwu ife ahụ mana ị na-eche mgbe ị ya anụrụ otu anụnwa gidigbam ife mmụọ abịakwụrụ gị n'iru ebido na-ekwu okwu otu Ezinwa Anaedo si ekwu that is what people expect by the so-called ịtụ anya ka ha nwee ike na-afụ mmụọ na-agba ha ofu a na-anụ ya gba na isi adịrọzi n'ogo mma na ị nọchaghọzi ya ịchọ ịnụ ihe mmụọ na-ekwu relax your mind calm down pay attention ọnya mere na onye ọbụla na-eme ife mmụọ anaghị abụ mmadụ na-like noise ịma one litmus test mana m ihe litmus maka ndị merụ chemistry na secondary school onwe ha na-akpọ litmus paper
eji test acid and other things. One litmus test nji ama somebody bụ true a dibia bụ gịnị? Echeke ma otu onye ahụ si ekwu okwu, cheke otu onye ahụ si akpa agba. Ifu dibia bụ dibia ọ nataruchi, ọ na-anọ quiet, ọ naghị ekwu chọọ because ọ bụrụ na the person anọghị quiet and oge ọ na-ekwusa okwu, ọ ya ama mgbe mmụọ gbara ya okwu, maka na ọ bụ in silence ka mmụọ na-agba mmadụ okwu. In silence ka mmadụ nwere ike, when you silence the physical, you'll be able to hear from the spiritual. Na ihe melụ people ji agafe ọgwụ ịtụ anya, atụkwa anya, atụọ imi, atụọ ọnụ bụ gịnị? Laziness. Agwara m nnọọ a lazy human being na-agwọ ọgwụ. Na me talk am, I see the talk am till tomorrow. Ekwu ego m okwu a for the past 7 years. No, bụ a lazy human being na-agwọ ọgwụ. If you are not a lazy spiritualist, a lazy human being, o nwere ihe iji ọgwụ eme n'ụwa. Maka na chi gị kelo gị, equip gị with everything you need to survive. If you need is bụ gịnị? Activate akọ na uche gị. So maka onye na-achọ maka ịtụ anya, sorry ọ bụrụ na ị bịa kwuo ihe ka na ọsụsọ Ezinwa nyere m aka dokwa agwụ, amara m na iji okwu, ebido m nyewe guidance. Nne, jee n'ikwu nne gị, nọ mfanwa kwesịrị ịlụrụ gị agwụ. Jee n'ikwu nne, ụgwa ha na ya ịchọ ka ha bịa dokwa arụ gị agwụ. Ijekwazi ebe nna, gba nna gị ma ọ bụ ọkpara nna gị ma ọ bụ onye ọbụla na ụmụnna gị na ịchọrọ ịlụ agwụ, ya bịa mee gịnị? Tiri gị aka n'agwụ. Ọ ihe ị kwesịrị ime. Ọ bụrụ na ị bịakwutewa Ezinwa Anaedo, mana whereby Ezinwa ya agbakwazi gị that na whereby na ị gaziri anya bụ ikwu nne gị si ya ha bịa dokwarụ gị agwụ. Fasị nwadiana na ya ahụ eme ife agwụ, na ya ịnwụ ndị otu Kristi, na ya anaghị eme ife ịlụ agwa, ya anaghị eme ekwensu, na ya agbụwa ekwensu, na ya anaghị eme ya. Oke, ife ya emezi wee sifu oke, nsogbu adịrọ mgba. Unu enwere ike ichinye m aja na ikwu nne m, aja of that compound, fe nwere ike ichinye gị ya. Faso without pressure. Onye bụ okenye nọ na that family ejiri aka wee chịrị aja wee tinye gị n'aka, sị gị nwa m nwadiana gaba na adụgoro na mma. Ife ọbụla iji aja wee mee dị mma bụ ife ọma, kwụ n'eziokwu na ọ ya agaziri gị. Isia okwuchago di etinye ya n'afọ a Jizọs, nsogbu adịrọ. Ijekwa be nna ụkwa, echetakwa aja, then iweteziere Ezinwa Anaedo data aja. Onya ihe a na-agwa ọnụ that na Ezinwa nwere ike ịlụrụ gị agwụ until na inweta affidavit from be nna gị na ikwu nne gị. Affidavit ekwe ime otu anụ ya bụ mmadụ chọọ ime change of name, asị ya jee court, law court, ka o jee weta affidavit. Ojekwu lawyer bụ onye dị recognized by the nation na onye anụ abụọ a lawyer, certified lawyer. O wee nye gị affidavit sign nụọ, then iweruzie wee gakwuzie ndị corporate affairs commission ka ọganede ka afa ndị a na-eme change of name. Ijekwuzie fa with that affidavit lawyer nyere gị, edegharịzie afa gị. Onya na change of name ga-adị valid. Ma ga eweta that affidavit, change of name ị na-eme ọ na-akpara, it can never be for official use. Go. So before Ezinwa alụ ga-agwụ, na ya ga weta affidavit from ikwu nne gị and from be nna gị. If you eji weta affidavit ya bụ na mụnwa amaghị onye bụ, mụ na gị esiro from ofu ụmụnna, ị bụrụ ọkpara nwa di ya na m, ọ bụrụ be m ka ya mụrụ. Therefore, jee nata ndị nwe gị affidavit authorizing me, dibia, to do that work for you, because actually it is not my duty to do that work for you. Of you do it's not my duty. That is why obuzie na ịchọ ọnụ ọmụ ga-emerụ gị
gaa nata ndị ikwu nne gị na ndị be nna gị nọ mfa nwe gị nata fa affidavit that will authorize me dibịa ịlụrụ gị agwụ. Affidavit ahụ ị ga-anata fa bụ gịnị? Data aja. And ọbụla aja iyi aja ọsọ ị gaa n'ikwu nne gị ibe ndị ada na-echele aja onye bụ okenye bi ngwuru ga-achinye gị data aja o wee dị authentic. The same thing na be nna gị. Ị natafa aja anyị gbafafa nyekwuo ọfọ ma ọ bụrụ na ha nwere ọfọ. O nwere onye mgbarụ ya jee ka enye ya ọfọ from ikwu nne wute aja o jee chighata ọfọ ebiri ya wụrụ Baịbụl. Si ya na nsogbu adịrọ. So Baịbụl with data aja ka m ji wee lụrụ ya agwụ. Ife mụnwa meziri ya bụ na mụ mere gịnị? Anyway, ka a na-akọzinalụ n'otu nsi wee kparị ya ọfọ. Ọfọ mkparị ya da Baịbụl tụkwazị ya maka na ọ Baịbụl ahụ bụ ọfọ ikwu nne kpọrọ afa na ihe awa ọfọ ka ọ si fafa nye ya fa wee were Baịbụl nye da Baịbụl bakwazị na ọfọ ahụ mkparị ya wee nyezie ya ike nga ọfọ dịka dibịa mbọ. Ị na-aghọta? Ọ bụrụ na ịbịapụtara nsị m dokwa alụghị agwụ ma m na iji okwu ma nke a na-ese m dokwa alụghị agwụ then tụọ gị anya. Ịtụ gị anya si ị chọọ ịdị na-afụ ụzọ agbago gị asị dibịa ịbụ asị dibịa ọ nataruchi chịkọta ezumezu gị niile. Efu mmụọ niile malụ gị dibịa, mmụọ be nna gị, mmụọ ikwu nne gị chịkọta fụ ọnụ, ndị otu gị ndị mmiri gị chịkọta fụ ọnụ. And otu ihe esi wee chịkọ mmụọ be nna gị na mmụọ ikwu nne gị bụ gịnị? Site na agwụ a ịrụ agwụ a na-ekwu okwu ya. Once ị gara ikwu nne ha chinye gị data aja ahụ, data affidavit, onwe ọzọkwa ihe fọlọ ka ha chinyere gị data aja ka ha nyere gị agwụ, ka ha nyere gị mmụọ na-emere data anaghị ife ma ndị ichie ezumezu mmụọ niile so gị n'ikwu nna ya nya ka ha chere gị n'aja ahụ. Otu akwasị ka ọ dị nke be nna gị. Iwetazie ya ezi nwa edokwa alụ gị agwụ onwe ha ọzọ na-arụ asị dibịa. With that affidavit authority ndị ikwu nne gị nyere m gaa n'iru dokwa alụ gị agwụ ndokwacharụ gị agwụ otu anụ with this process otu nsi wee kwu nwanne you go confirm jee jụọ ndị ndụgoro agwụ alụgoro m a lot of people agwụ edokwagoro m a lot of people agwụ ọtafa faji eme dibịa today. Even some of them kakwụzi mụnwa edude today. Yes, some people ndụgoro agwụ, some of them kazi mụnwa edude nwe ihe ọ na-akpọ na dibịa na-edude today. Ọwụ ikenga agba m that na onwe ha dibịa na-akwụ naanị n'ofu ikenga. Ọwụ ikenga ọpọ na ikenga onye ọ na dibịa na-eto onye ọ na dibịa ka ibia ikenga ọpọ na ikenga tinyere ihe dị n'akara aka. Nnụcha alụ gị agwụ ifolola ana my process my due process ewe ndụ ọrụ gị agwụ nwanne agwụ gị ya ahụ faya akpọ aza na media tokam. I have done for a couple of people. Ịghọtago? Mana a ga-efolo due process. So adịm atụ anya mụnwa wezi nwa na-ede na-abịapụta ka ntụọ gị anya onwe onye tụrụ m anya abịa ntụkọ onwe m atụkọ m onwe m kemgbe nne ji wee mụrụ m wee bido mewe dibịa anụ onwe bụ ha any nonsense ntụere n'anya ma sị na ọ ka to enhance vision which can ya nonsense vision. Yes, ana m enweta ozi from mmụọ every second of the day even as I'm here now talking to you. I'm going to if you want to hear ife mmụọ na-ekwu pay attention to your environment. Everything in your environment speaks to you. Everything, including ikuku anaghị eku kịta na afọ kuku esi na-emegharịsị ahụ, including ikuku na-eku around you, ọ bụ a message to you. Including ụmụ anụmanụ ma ahụhụ and everything, including the movement of your conscience, of your mind. Ị nọkịta otu oche gị agba na something that you never thought of. All this, pay attention. Ị na-echezikwa mgbe anyị atụ gị ife nwanụ n'anya ị nọrọ otu ya na-afụ mmụọ maka na ị nọrọ ndụ na-afụ mmụọ na you are no longer a human being. Ị nọghọzi na mmadụ isi ga-emebigo
isi adrozi gị because you can't be alive and be seeing no more and then still be a normal human being. In a anya. Don't worry, that lady make this request. Agbashalumia. Si anne. Adama Ịtụ Anya. Mgbachia yo simu okay. That's all. Jewal onwe. Ona mo ebe o jewal. Ka o si ni boss Ezinwa Anaedo po. O ga-ejekwurukwa another dibia. And o ye megide jekwute dibia. Ọcha gbute. Bịa ka emere gị ka ị na-afụ mmụọ na mmadụ ha na onwe onye ọbụla na-eme dibịa na-atụla anya onye ọ na-eme dibịa na-atụla anya ma anụ ofeke dibịa bịa ka atụọ ya anya o ya emegide dakwiri we ha na we ndị mmadụ na-akpọ na ọ dakaịrị fa gbaa ewee pịa ya ọnụ ụdị ya mgbe o ebidozi n'ụwa ụdị ya gbaa ocheta n'onwe mgbe o jekwuru Ezinwa Anaedo gbe nke bụ eziokwu mana mgbe o nwere ka ọ ya afụzi the moral o yeji wee chiata azụ to me bịasị m Ezinwa afọ ọkụgo m up maka na gịnị ọ ya afọ ọkụwa up ọ ga-afọ ọkụrịrị up because this kind of human being ọ dugo ya na mmụọ dugo ya n'uche na a ga-atụ anya tupu ife a na-eme wee nwee isi ka o ya ejegido wee dakaịrị and people don't often listen to onye na-agba ha eziokwu. Yes. Onye mere from no why nọ ya if you are a sincere human being ị ga-akwụ agụụ people will hardly like you. Ebulu onye na-ekwu eziokwu mana ihe because people will be running away from you. Onye ndị mmadụ na-like bụ onye ahụ na-agbafe ife fa chọrọ ịnụ mana ha da like onye na-agbaghị ihe ha kpesịrị ịnụ. Onwe ihe na they are two different things. Mmadụ ịgba gị ihe ị chọrọ ịnụ and mmadụ ịgba gị ihe ị kpesịrị ịnụ. They are two different things. Ekenekwa m ọnụ biko na-esonyere anyị na nkwọ saraka anyị na-eme n'obi every nkwọ saraka ndị mmiri maka ndị nwere mmasị iso ekwazila anyị na month of September rituals nke na-aga on. If you want to be part of any of our programs, you chat me on WhatsApp 08032477868. Help to share this message, please. My name is Ezinwa Anaedo. I come for the total restoration of ordinary no men and Igbo. Kemesiam.